Ona chobe bagalu nínú wa o. Na keti adiro money no one them. Onyobo na baba mbo. Afe kuruku sulige nínú. Akajaja butelo ono manu. Akajaja ni buto ono manu. Onye gbambo nwedi na cho. Onye mu elele baba mbo ni karolo. Iju baba mbo ni kachicholo. Ije enu akiti adiro money no. Anko onye bare no kochiko na ya nudu mmiri. Hey, ija. Baba mbo ni karolo. Baba mbo ni kachicholo. Iwe jikwo na kiti adiro money no. Ọkwa nkịtị wetala dị njọ. Nkịtị butela ori n'enu. Ije enu dị ọbụwa. Ọ bụ na mmadụ nwebe ọ na-alụ. Ọ ma nneche iwe dị njọ. Ndị na-akwa balo nọ n'ọlụ. Ndị na-agba ọkada nọ n'ọlụ. Taxi drivers nọ n'ọlụ. Danfo driver nọ n'ọlụ. Ndị na-ele ọkịrịkaba niile nọ n'ọlụ. Ndị na-eti egwu nọ n'ọlụ. Onye bụ na gbaba mbọ ka o nweta iwe ọ na-achọ. Ụmụnne m nke mụ ka nke anyị yo. Onye ọbụla ga-enwe ekwu n'ibe nke yo. Enu onwele ibe na-akọ. Elele baba mbọ ni karolo. Eju baba mbọ ni kachicholo. Ije enu akiti adiro money no. Anko onye bare n'ọkọchị ka ọ na ya nudu mmiri. Ka nke n'ezi onye m Chifu Beno Kafọ. Aja na n'ọba hey Bengalazi Electronics. Chifu Victor Gbaye. Omake ekpuchi ọnwa na-asụ Igbo. Papa ndị ala Oviki bịa. Oviki ọmụ na gị dị na mma. Iwe menifa yezobidi. Ogbunuga nwanne m. Chairman Ife Interiors Limited. Ogbunuga gadelele. Ija Iwe meno yiyo Kafọ. Ambassador Chairman City Image Nigeria Limited. Hoda Amalimu hijenu wao. Keneli mu Celeste no kato. Too much cash. Onye mu sele home. Royal furniture. Onye ogadele ma o. Obi nezu goji. Chairman Today's Interiors Limited. Onye ogadele ma. Dogu n'ide mma. Chief Remi Oyibo Aka ekpuchi ọnwa n'oloba anyị. PA Second Vice Chairman Alaba International. Uchenna Okwujiakụ Ọpụtobi ya n'Obeledu. Director Uche Investment Nigeria. Odogwu nọ na Alaba. Aiki egbe ma ọdịna nwa n'Obeledu. Ọdịna nwa kanke n'obi n'onye ma ekwu eme
n'ọba kedu izezi ọhịmụ obi dị ọbala nwoke dị ụkọ na mba ugwu ọkwụmụ nwoke dị ụkọ Mr. Ikenna Okeke nwa ka nwanne gade ibe mene imane omeye Amako Ventures onye ọ ga-adịrị maka onye kachi ọnụ Igbo Director Mboma Sports Center Mboma Sports Center Investment Mboma nwanne nke m iwe meneke na-eto ha kam osimiri na-ekwe osimiri naanị ekwe Chairman Task Force Electronics na Laba International Chukwujekwu ife ọra akụwatu egwu n'isi ụlọ onye akụwata Keneli mezi ọhịmụ Chima Nwadike Chima China alụsị ebe na-atọ onye kwe ife mene Collins Ezasia onye imo Igbo dị bọọdụ Ifeanyi Obi obela gụ n'iselugwu anyị ego Mr. Tochukwu Ejofọ ọpụta ifeadị na Nnewi asụwaju n'Ilogbo asụwaju na-emele m mma ife mene nọ ọmara m kalịsịa n'ọsụmeyi Atiku nwanne m Atiku bịa welio hey ije n'ụwa dugbo onye mụ elele baba mbọ dị ka arụrụ baba mbọ dị ka chi chọrọ Chukwu ka nwa ọkpụrụ ya dịrọ mmọnị nọ Success Connection ọ na ya n'udo baba iwe menosita ji a neto onye gbo onwe ya n'ọzọ ụkpụrụ ọ na-ejelitọ Osimako Computers Limited onye gbo onwe ya gbodogbu Paulinus Nwankogbuo nwanne m Alhaji Najibdin Abolaji Zubairu odogwu nwoke onye ụlọ n'igadi iwe mene Collins Ezizu dudo keke Collins wude egbe alụsị oke etiti bịa bụ m anya wude egbe iwe mene onye m Ọlụchukwu anọli efo okoye utu n'ọla eri Keneli m ezi onye m ya bụ wine yo ama ichi ka isi bịa ijenu elele baba mbọ dị ka arụrụ Mike oyi ya baba mbọ dị ka chi chọrọ Miki Jaga nje Ọlụsụmaka Jojo wata elele baba mbọ dị ka arụrụ Joseph Igwilu baba mbọ dị ka chi chọrọ ebe ọzọ ụbụrụ ka ọ dị mma akwọkọ mụtụ ya gị onyinye ike dị mma Imaneli nwanne m ya n'obi ọra na-egbeli megwu ka ọ dịwa mma onye bara n'ọkọchị ka ọ na ya n'udu mmiri